anyị na-anabata gị ọzọ n'ihe mmemme nke GCK kwa ụbọchị. N'ezie na ihe mmemme nke taa anyị ga-anụ ozi ọma Chineke nke ga-emetụta ndụ gị n'ebe ọ pụrụ iche. Ekpere m na-ekpe bụ na ndụ gị agaghị adị ka ọ dị na mbụ n'oge gara aga, ndị gị na-ege ntị n'ozi ọma nke a nwụrụ n'ụbọchị taa. Onye nwe gọzie gị. Ọlụ ndị ozi isi 14 anyị na-agụ na amaokwu nke 27. Mgbe ha ruru mekwa ka nzukọ Kraịst zukọta, ha wee kọrọ ha ihe niile ka ha ra bụ nke Chineke soro ha mee. Chineke n'onwe ya onye kere anyị nwa, otu Chineke n'onwe ya onye hụrụ mkpụrụ obi niile n'anya, ka Chineke n'onwe ya, Chineke nna n'onwe ya, nna nke onye nwe anyị Jizọs Kraịst, ka Chineke onye nọnyere anyị mgbe niile, onye ji ike niile, onye bụ ọka ome, ka ya nwa bụ Chineke onye na-agọzi gị n'abalị a, ka o si wee meghere ha ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Chineke n'onwe ya onye na-emeghe ụzọ, ọ dịghị onye pụrụ imechi ya. O mechiekwanụ, ọ dịghị onye pụrụ imeghe ya. Ndị ozi wee gbakọọ, ha wee kọrọ nzukọ oke igwe mmadụ gbakọrọ n'ebe ahụ. N'oge ahụ ndị na-eso ụzọ Kraịst gbakọrọ, ha wee sị na Chineke onye pụrụ ime ihe niile, onye hụrụ ụwa niile n'anya, ya ọ bụ Chineke na o meghewe ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Ha niile n'otu n'otu bụ ndị chọrọ ịbatanụ bịa nara ngọzi a nke Kraịst rọpụtaworo site n'ọnwụ ya n'elebe nke Kalvarị. Taa Chineke ahụ o megheworo anyị ụzọ nke ihe ịrịba ama, ụzọ nke nzọpụta, ọnụ ụzọ nke imepụta ihe ahụrụ anya, ọnụ ụzọ nke mpụta ihe n'akụkụ niile nke ndụ anyị taa n'aha Jizọs. Ha wee kọrọ ha wee kọkwasakwa ọzọ, kọchaa ya, kọgharịa ya, ha wee gbasaa ya, bie ya ka ọkazi ha niile wee ghọta nke ọma ka Chineke si wee meghere ha ọnụ ụzọ nke okwukwe nye ndị mba ọzọ. Kedu ihe nke a pụtadịrị? Lee anya na ọlụ ndị ozi 15, ọlụ ndị ozi 15. A na-agụmalite na amaokwu nke 3. Ọlụ ndị ozi 15 malite na amaokwu nke 3. Ebe ahụ na-agwa anyị otu a sị: ya mere mgbe nzukọ Kraịst dupụsịrị ha n'ije ha ihu n'ebe ọnụ ụzọ ahụ ghere oghe duru ha gaa, ha gabigara n'etiti Finisia, gabigakwa n'etiti Samaria, na-akọ nchegharị nke ndị mba ọzọ. Ha na-emekwa ka oke ọṅụ dịrị ụmụnna n'ime Kraịst niile. Onye nwe anyị meghere ụzọ, meghere ha ọnụ ụzọ sara mbara, ọnụ ụzọ nke nzọpụta, nke nchegharị, nke nwegharị, nke mgbanwe nke ibugote mmadụ n'ogo dị elu nye onye ọbụla. Taa dịka Chineke sị na mụ onwe m bụ Jehova, adịghị m agbanwe. Jizọs Kraịst otu ọ dị ụnyaahụ, otu a ka ọ dịkwa taa, otu a ka ọ dị ruo mgbe ebighị ebi. Taa dịka o mere n'oge gara aga, ọ ga-emekwara gị otu ahụ taa, nye gị nwa n'onwe gị, nye ezinụlọ gị, nye mmadụ niile nọ n'ọwa ozi. Ọ ga-emeghere gị ọnụ ụzọ nke nchegharị, nke nzọpụta, nke ọgwụgwọ nsọ, nke nnapụta, nke ike na ebube n'ime ndụ gị taa n'aha Jizọs. Lee ihe pụtagoro ihe na ihe anyị nụgoro ugbu a. Nzọpụta bụ naanị site na amara Chineke ka o ji abịa. Nzọpụta n'otu aka bụkwa ụzọ nke na-akpọrọ anyị gaa n'iru ọma nke Chineke, nke na-ewetara anyị ọtụtụ ngọzi n'ime ndụ a, nke mmadụ na-enweghị ike iji aka wee nwetara onwe ya. Ka anyị gaa n'iru na-enweta ọkasị mma n'ozi a. Ngwa ka anyị lee anya na amaokwu nke 12 n'ọlụ ndị ozi 15. Ọ sị: ọra ha niile wee kpuchie ọnụ ha, ha wee nụrụ okwu Barnabas na Pọl ka ha na-akọ akụkọ
ihe ịrịba ama na ọlụ ebube niile ka ha ra dịka ọnụ ụzọ na-emepe nchegharị, nzọpụta, ihe niile Chineke pụrụ ime na ndụ mmadụ were ọnọdụ ewede aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ịhụla ihe ọzọ sochiri azụ, ihe ịrịba ama na ọrụ ebube. Mgbe Chineke meghere gị ụzọ, iwere anya gị abụọ hụ ya, anya nke okwukwe, iwe kwere ya n'ime obi gị niile. Onye nwanyị wee sị, ngwa taa emeghere gị ụzọ, bata. Emegheworo gị ụzọ, iwe guzo ọtọ n'obi gị niile, na mkpụrụ obi gị niile, n'echiche gị niile, na njikere, n'ike na ebube, iwe zọbata n'ime alaeze Chineke dịka ị na-abanye. Ngwa taa, asị m gị, taa a ga-azọpụta gị n'egbughị oge. Taa a ga-agwọ gị ọrịa gị. N'otu ntabi anya, ihe ịrịba ama n'ọrụ ebube ga-ewere ọnọdụ n'ime obi gị dịka o mere n'etiti ndị mba ọzọ. Na mkpọsa oziọma ozuru mba ọnụ dịka nke a, onye nwanyị na-emeghere anyị ụzọ n'igwe mmadụ ka ha wee bata n'ime nzọpụta nke onye nwanyị na-enye, ka ha wee bata n'ọgwụgwọ nsọ nke Jehova na-enye, ka ha wee bata n'ime ike Chineke, ike si n'eluigwe nke mmụọ nsọ Chineke na-arụ ọrụ ya n'ime ndụ mmadụ. Ọ ga-emeghere gị ụzọ taa, ị na-abata. Onye dịka m na-ekwu maka ya n'ebe a, gịnwa ga-abata. Kwuo ya sị na ana m abata. Nzọpụta dị n'ala eze Chineke na-echere gị, ị na-abata. Ihe ịrịba ama dị n'ala eze Chineke na-echere gị, ị na-abata. Ike na ebube dị n'ala eze Chineke, ị na-abata. Ịyagba niile ka a na-etiji taa, ngwa ngwa ị na-abata n'ime ala eze Chineke. Ngwa ịyagba niile nke ndụ gị ka a ga-etiji. Ike niile nke ekwensu, ọ ga-etiji ha, n'agbanyeghị ka ha siri nọ n'ebe ahụ kemgbe. Ike nke si na alaeze ọchịchịrị, ike nke si n'ebe onye ahụ kpọrọ mkpụrụ obi gasị, kpọọ ahụ gasị, kpọọ ndụ gasị, ngwa ngwa bata n'alaeze Chineke. Iwe bata n'ọnụ ụzọ ahụ ghere oghe nke Jehova mepeworo. Ịkpọrọ igwe niile ndị ahụ, akụjisie ya n'otu n'otu n'aha Jizọs na ndụ gị taa. Kwuo ya na ndụ m taa, n'ezinụlọ m taa. Kwuo ya n'ezinụlọ m taa, n'ebe m nọ taa. Kwuo ya n'ebe m onwe m nọ taa. A ga-etiji ya gba niile. Ike niile nke ajọ onye ahụ a ga-ala ha n'iyi. Onye nwanyị bụ Jehova bụ Chineke na ebube ya, n'ike ya, na ebube ya, dịka ọ na-emeghere gị ụzọ ahụ, iwe bata. Ọ dịghị oge ọbụla ọ ga-egbu, ngwa na-abata, kpam, ihe ịrịba ama ga-ezute gị. Ndị enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị ka ị na Dọkịta Kumuyi. Ugbu a, ekpere na-aga n'ihu. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'oge dịka nke a. Anyị maara na ihe dị mkpa bụ nzọpụta, mgbaghara mmehie. Onye nwanyị, lekwa igwe mmadụ anọ n'ebe a, ndị na-ekwuru onwe ha oziokwu, ndị ji obi ha niile na-abịakwute gị, ndị hapụworo ọchịchịrị niile, ụzọ ọjọọ ha niile, wee na-abịakwute gị. Onye nwanyị, dịka ha na-abịakwute gị ugbu a dịka onye nzọpụta ha, zọpụta ha n'aha Jizọs. Amarịọ gị, onye nwanyị, ka ihichapụ ajọ omume ha niile, ihe ọjọọ ha niile, amamikpe na ịta ụta na ibu arụ nke mmehie wezụga na ndụ ha. Ka ọṅụ nke nzọpụta, ọṅụ nke nchegharị, ọṅụ nke ndị agbaghara mmehie ha, ndị nwere onwe ha pụọ na mmehie, bata n'ime obi ha n'aha Jizọs. Ndị nọ n'ebe a, ndị nọ n'ebe ọzọ, n'aka nri n'aka ekpe, n'ọwa ozi, onye nwanyị, ka ọṅụ nke mgbaghara mmehie bata n'ime ndụ ha. Anyị arịọ n'aha Jizọs.
ugbu a bụ ekpere maka ọrụ ebube. Ị na-abata ịnara ọgwụgwọ nsọ gị na nnapụta gị. Kedu ebe ị nọ? Welie otu aka gị elu, bikwasị aka nke ọzọ n'ebe ị nọ n'ahụ gị. Si Onyenwe anyị, ama m na emeghere ụmụ ọnụ ụzọ, ana m abata, ihe ịrịba ama gị amakụ gị. Nna anyị nke eluigwe, anyị na-ekele gị n'aha Jizọs. Anyị na-agọzi aha nsọ gị. Ịbụ Chineke nke ịhụnanya, onye hụrụ ụmụ ya n'anya, onye ike niile dị n'aka ya, onye nwe ebube. Ị na-ahụ mmadụ niile n'otu n'otu n'ebe niile. Ya mere Onyenwe anyị, anyị na-arịọ gị, onye ike ya na-adịghị agha agha, aha Jizọs adịghị agha agha. Onyenwe anyị, dịka anyị na-abịakwute gị ugbu a n'ọnụ ụzọ nke ihe ịrịba ama, ọnụ ụzọ nke Chineke, Onyenwe anyị, zute ndị a n'otu n'otu n'aha Jizọs. Ngwa ngwa esiri ọ dịghị ekwensu gasị mba, ọ dịghị ajọ onye gasị mba, ọ dịghị ike ọchịchịrị gasị mba, ọ dịghị mmadụ maọbụ nwoke maọbụ nwaanyị ekere eke gasị mba. Onyenwe anyị, ikwuwe nye ihe ịrịba ama anyị, nye ọgwụgwọ nsọ anyị, nye nnapụta anyị, nye mpụta ihe nke ike gị. Ọ dịghị mmadụ ọbụla, nwoke maọbụ nwaanyị, nke gasị mba, nye ihe ịrịba ama anyị n'aha Jizọs. Onyenwe anyị, isi na anya kpuru isi ga-ahụ ụzọ. Ịkanyewo ya akara na a ga-ewezuga isi mgbaka na iwe ara. Ịkanyewo ya akara na a ga-ewezuga ihe zara aza n'ụkwụ maọbụ n'afọ. Ịkawo ya akara na a ga-etije ya agba niile. Onyenwe anyị, ikwuwo ya hoha na ị na-abịa ịnapụta ndị nke gị, napụta ndị nke gị ugbu a n'aha Jizọs. Ihe ịrịba ama dị ebube na ndụ ndị gị, ihe ịrịba ama na ndụ mmadụ niile, mpụta ihe nke aka nsọ Chineke na ndụ mmadụ niile. Nara ọrụ ebube gị n'aha Jizọs. Nara ọgwụgwọ nsọ gị n'aha Jizọs. Ka ike Chineke nke na-etiji ya agba niile bata na ndụ gị ugbu a, tije ya agba niile. Ihe ịrịba ama n'aka nri m, ihe ịrịba ama n'aka ekpe, ihe ịrịba ama n'ihu, ihe ịrịba ama nye ndị ntorobịa, ihe ịrịba ama nye ndị agadi, ihe ịrịba ama nye ndị nwere nkwarụ ebe niile. Ihe ịrịba ama ju ebe niile n'aha Jizọs. Onyenwe anyị, ka ọ bụrụ atụrụtawa n'ebe niile n'otu n'otu. Anyị na-ekele gị n'ihi na anyị ma n'imezuwo ya. Ọ pụtawo ihe, ọ pụtawo ihe, emezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Jeze onye obiọma nara ekele papa, malite n'ọgwụgwụ wherever you will be, nara otuto papa. Ịma mmaye, ịma mmaye, ịma mmaye papa. Anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mgbe ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu ihe na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ, na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro.
biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. Anyị ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.